ụmụ ya ụtụtụ ọma ọ biafra market ka nnọkọ ndị ma biafra market na-afịa ebe a na-ekpu aja ọ biafra market ka nnọkọ nsị ka mma ife na-emenụ biafra market mana a na-ekwu okwu anyị ndị mmadụ aghọtara ife a na-ata eche na-egwu ka a na-egwu enwe ndị dị ka ndị Igbo ebe a ebe ụmụ Igbo na-agba mbọ agbakwa biafra market mgbe eji ekpa biafra market ka e ma na ọ bụrụ egwu ka a na-egwu ọ biafra market ka nna afịaba anyị ị na-afịa ọ biafra market maazị Nnamdị Kanu ọ ga-adịrị gị na mma ọ bụrụ ndị na-agba IPOB mgba ewere mfa chụwa aja ka ebe a wee na-aga ka oyi si na-aga ọnwa enwe ka ya eji na-agbasa aba anyị nwekiri kwuzi nwee biafra market gịnị fọsị a na-akpọzi ya biafra market onye sị na maazị Nnamdị Kanu ada agba gbararụ anya eteta na ọ biafra market ka nọ ọ biafra market ka ewe mana ndị Igbo a na-ekwu Igbo na ọ bụrụ obere ife si bịa chenjizie ya afa kedu ndị ala na-ekwu ya iji biafra ego ọ bịa chenjizie na-ema anwe ma na fesi ka ọ bịa chenjizie dị afa nwee ma na ibe a na-enwe nwere isi ọ bịa chenjizie ka m wee ma ọ bụ biafra market ka na ọ ya dụrụ ụmụ Igbo na mma kedu ndị ala na-ekwugheri maazị Nnamdị Kanu mere unu gịnị ya nchenji ene m n'afịa ya nchenji afa ibe a na-agba ebe a biafra market ma ekwe ma ọnụ ịkpọrọ biafra market ka ọ nwayọ nwayọ ọ na-afa abịa ịma na a na-ekwu inwere onwe eche ma ọjọọ sa anagada ede chụrụ enwere ozugbo ọ nwayọ nwayọ a na-abịa eme ifere kwesịrị na a ga-eme ụmụ Iyo ka ya dịrị na anyị na mma ọka bụkwa ma nwa Igbo agbara nzọ ọ nịcha ka m na otu mkpọ kedu na-asị m anatago m a na IPOB ka m abụ m biafra ọ ya dịrị maazị Nnamdị Kanu na ma ọ ya dịrị ụmụ Igbo na mma ọ na Igbo ka nọ na-eme vidiyo na main market ka nọ na biafra market ka nọ nata ọ dịka nnata uwe mebie abatago ma ọ na Igbo ka nọ ya ka m ji egosi ike ịmakwa ebe nọ ọ bụrụ n'ime ụlọ ka nọ ebe nọ ọ biafra market agbara nze nata mbata uwe mebie abata na m ọ ya dịrị na anyị na mma nwanne ka afọ a na-agba ebe biafra market daalụ nwanne m ọ ya dịrị gị na mma ọ na-eja siti ka nọ biafra market ndị aghala asị Nnamdị Kanu mere unu gịnị ọ nwayọ nwayọ akwa anyị enwe na biafra market ọ nwayọ nwayọ na otu esi enwe Igbo market gasị ka a ga-esi wee nweta ya biafra market gosi gị na ife a na-ekwu okwu ya na ọ na-afe enwe isi ụmụ Iyo ọ ga-adịrị na ya na mma 2021 na iwegharịa gị iwe ndị IPOB wee egwu okwu nsụtọrọ ya gị nwere gị chụwa aja be nọdụ isi ebe iji ndị saba wee chụọ aja ka ọ wee dịrị ndị isi dị mma ọ ga-adịrị anyị na mma ka ọ dịgodin